na-ege m ntị, ọhaneze ndị Igbo, ka ekunu mme. Aka bụkwa nwaada Ada Ngalado. Ihe m wetara n'ụbọchị tata, ewetara m ụzọokwu atọ ndị oyibo kpọrọ look, watch and observe. Look, watch and observe. Ewetara m okwu atọ ahụ ka m kọwara anyị ihe okwu atọ a pụtara n'asụsụ Igbo nakwa ka esi etinye ha na ngalaba okwu. Ngwa sonyenụ. Nke mbụ m nwere n'akwụkwọ m n'ụbọchị taa bụ okwu ndị oyibo kpọrọ look. Gịnị bụ look? L-O-O-K. Gịnị bụ look n'asụsụ Igbo? Look wee bụrụ legodu, lee anya. Kedu otu esi etinye lee anya n'okwu Igbo? Lee anya pụtara ihe ilele anya, wepụ anya gị. Mmadụ nwere ike isi gị lee anya n'akwụkwọ a, lee anya n'ihe onyonyo a, lee anya n'akpụ nkwụ a. Lee anya bụ ihe ilele anya ozugbo, wepụ anya gị. Ihe ilele anya ka efu, wepụkwa anya gị. Ọ ya bụ lee anya, nke ndị bekee kpọrọ look. When you look at something, you remove your eyes. Abịa na okwu nke a kpọrọ watch. Gịnị bụ watch n'asụsụ Igbo? Watch bụ ihe inelu anya n'ihe. Inelu anya n'ihe, ya bụ watch. Watch bụ ihe inele anya n'obere oge, wepụ anya. Dịka onye na-ele ihe onyonyo, inelu anya n'ihe onyonyo, inele egwu, ya bụ watch. Ihe nlele anya nwatakịrị oge, wepụkwa anya gị. Ị nwekwara ike ile anya n'ihe ahụ ka ị wee mụta ya, ma ọ bụ inele anya, wepụkwa anya gị, enweghị ihe iji ihe ahụ eme. Abịaza n'ihe ndị bekee kpọrọ observation. Observation wee bụrụ inelu ihe anya. Ihe inelule anya ka ị wee ige ntị. Ihe inelule anya, gee ya ntị ma mụtakwa ihe bara gị uru. Observation mbụ inelu ihe anya na-abụkarị mgbe ihe anyị nele ka anyị nwee ike ịmụrụ ihe site n'ihe ahụ anyị nele anya. Ọnya bụ observation. Ndị Igbo kpọrọ ya inyocha ihe, inelu ihe anya. Ya wụ observation. Inyocha ihe ma ọ bụ ileba ihe anya, ya bụ observation.